Bugai 2025. Watch your 12 million. Watch your bullet in Colombia. Eze Ngwangwanesha. Eze belonging my work for. Namu so di kosi ajanora me tutu. Odogwa nugo mwani we bilio. Odogwa nugo mwani we bilio. Wow. Salibo, Saïda, Amolis, Saïda, Saïda, Manitebe, Magotebe, Baitebe, Saïda, Ida, Eguo, Eso. Eze Ngwangwanesha. Eze Bugai Odogwu. Eze 2025. Eze Bugai Odogwu 2025. Wache twelugo mmeli. Wache twelugo mmeli nge na lologe. Eze Bugai. Nge na lologe no na biago. Nge na lologe no na biago. Eze Bugai mmọnwụ Odogwu. Iwa so Odogwu ibu no Odogwu na mo. Eze Bugai. Iwa so Odogwu ibu no Odogwu na mo fuma. Chinechere mu o nwaanyị mba o. Chinechere mu o nwaanyị mma tọpeva. Chinechere mu o nwaanyị mma video. Chinechere mu o nwaanyị mma. Chinechere mu o nwaanyị mma o. Achalugo nwaanyị nnọọ achalugo. Achalugo nwaanyị nnọọ achalugo nwaanyị. Obasinachi bịa ka ise mụ na ba picture. Bịa ka ise anyị picture. Ọ̀rọ̀ náà sún mú ìbò ní iná. Àwọnú wò lẹ́sẹ̀ Bugai. Lẹ́sẹ̀ ìyá kan mú kọ́ọ̀bù. Kóyè sùlù kan náà mẹ́ lọ ìyá kẹ́ anya. Kóyè sùlù kan náà mẹ́ lọ ìyá kẹ́ anya. Èso òdògùn ìmàlíwẹ̀ di lu ọlú ní ìwẹ̀ wẹ̀. Èso òdògùn ìmàlíwẹ̀ di lu ọlú ní fúrẹ́mù. Udo ka nna abẹ. Udo ka mụ na-ebe n'isi nụ. Ọmụmụ ka mụ na-ebe n'isi nụ. Nne m na-egwu dembe enwe ilo. Nne m na-egwu dembe enwe ilo. Umemba mbume nwanne m. Okike mbume mmọnwụ. Ụfọkịle. Ụfọ wele obu mmọnwụ. Ọfọkịle wele obu. Wachi etwelu ugo mmeli mbụmanị mmeli. Wachi etwelu ugo mmeli mbụmanị mmeli. Aka na-eme ọgọ na alụmụ okenelege. Eze Bugai. Aka na-eme ọgọ na alụmụ okenelege. Aka na-eme ọgọ na alụmụ okenelege. Nne m na-egwu na-agbata ndụ ha. Nne m na-egwu na-agbata ndụ ha. Ọ̀rọ̀ náà sún mú ìbò ní iná. Eze Bugai ya gbuya gọba ewu. Eze Bugai. Eze Ngwangwanesha. Ọ̀rọ̀ na agbuyala m ewu si na mụ enwe aka ije. Wachi etwelu ugo mmeli n'ile m ọbụma. Wachi etwelu ugo mmeli m okenele gị. Ijebe nne n'ụwa ka ọ bụla ego.
You never know what God will go to one of them. You could go, no, I could say. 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 You could go, no, if I'm you could go, no, I could say. You could go, no, I could say. Somebody, go. Let me down on me go. Let me down on me go. If you don't live the highest Nigerian currency, endowment in the lead. Evidence of oil the naka. Oh, so yes, man. Oh yeah, mommy don't know. Let me don't know the good. Let me don't know go mego. Let me don't know mego. Watch out to look on me. Let me don't know the good of more. You don't better be couple of no. You never don't know what no ya will go. Let me don't know what the good of more. Where you gonna make a doggy? Let me don't know. Let me don't know the good. Let me don't know more. Let me go. I could go there no what can I cause you know. Where do you go? I run now. Where do you go? I run now. What can know? Yeah, ogwegwu onye mi ata point star. Yeah, ogwegwu onye mi ata ayi. There's a Bugayi 2025. There's a ogwegwu next year. Landlord give you sugar no wash. Watch it to look meli. The don't go one in where we live here. Where the Libyan were to go. We said that to go ballet. Aye. Another Nandi alone. We soon know. Sinanaya no one in Billy. Where the Luna boy. About in Aguata local government. Anambra State in Nigeria. Aye. Ije love, nebu. Ije love amaka o, ayi. Ije love amaka mo. Ije love amaka mo. Ije love amaka mo. Ije love amaka no. Ije love amaka mo. Ije love amaka mo. Ije love amaka mo. Emadu ije love amaka mo no no. Ije love amaka mo. Emadu osmo. Orozi makije love. Koyo jaja no yoju. Ọ̀pọ̀ ma kije love. Koya usaja no oye Yoruba de no wa no. Ọ̀pọ̀ ma kije love. Koya namu. Jiwa jewa abo. Abona agwata ebe bu ko dele no wa e. To go wan mo. Kedo ye na eli na genye ayi. Wana yeze. One years a more. 1 year, 1 year a more. I'm good, I'm making day. I don't believe you. I don't know why you need you. 1 year, 1 year a baby. 1 year a month, I can live it. I Ogwegwe na mi ata e black on them. Kangu be gumunwe mu na egwe sogolu aka de mo ko wan le mu. Ogo si na bu na hu n'ugo Azuka young doctor mo Azuka young doctor na mu ke na ligi odogu wan dem. Yedi na mo ga bia go no. Ogosi nobu orenna na agwuno go nkwuwe n'ụwa. Ogosi nobu orenna na agwuno go nugo.
Iyo ogwegwo na mi ata. Aye mama mo aye mama mo aye mama mo aye mama mo. Kede ye teli nogi. Let us money na mo kono lugu. Let us money na do kwam. Let us money na lu olu. Let us money na lu olu. Oye ne mo gono na bo mo. Idele mu na gwu egwu. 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 Egba na agba yanwu. Udari kewa. Ibe ba lobo mo. Iba we lobo wale mo. Iba we lobo mo. Egba na agba yanwu junior. Nambe kedegi. Oye mamu deri kewa. Oye mamu deri kewa. Oye mamu deri kewa. Oye mamu deri kewa. Iba we lobo mo. Wachi etu elugu mmeli. Ande jeje mone. Ande jeju oduguro. Ande aigo yakamo. Ande aigo wande mo. Oto wale mbobolo wande. Oto wale mbobolo wande. Oto wale mbobolo wande. Aladi na mege mege. Aladi gwangwa so. Wachi etu elugu mmeli. Kado makuba ka bedu. Bedu odego. Oba kabo ya kajigobo. Kini anabone metama. Idebe debe kinodoma. Alodu kibulu chugi. Mbosi mo believe you. Namu believe you. Abia mutelu kabu ni yogi. Eji ma babulego. Eji ma babulego. Oya mamuru wako so doguro. Alaji kwankwa so. Alaji kwankwa so. Amaka nabe believe you. Amaka me believe you. Idebe debe kabulego no wa. Idebe debe kabulego no wa. Oya. Eja Kanjo wabula gumu Kanjo kade Wenya bonyo mija Eja Eja wolobu sale sale Eja Ogosi nobu na kunungo Eja woliwe Eja wolobu sale sale Ogi melo mado no wande buwe negi Ogi melo mado no wande buwe negi De noa Kamoje bugi Ogwe ni melia Manunu na bo wero do yegbu chacha no wa. Oye melogo desie no na natangozi abe zaramone. Zaramwe logo dogu. Christian. Iba Jesus edogu. Iba Jesus omemo. Iba Jesus kedu makoye begi. Iba Jesus kedu zi makoye begi. Abo lologi yo. Abo lologi. Abo begu na mekenegi yo. Ezebuga Indonesia. Ezebuga Indonesia. Eze ngwongwo kwachetu olugo mmeli. Kedu makoga anyi. Iginako mwagu. Anya mekero mea. Iginako mwagu. Amumegu na mokenegi. Onye na. Iyoyo mwadu welebo si webido. Iyoyo mwadu welebo si webido. Unobu na gwoto onwere foundation o si we bido. Onye nwere foundation no na ebido ro n'ụwa. Una lulu ma foundation adịrị ya ayi. Obele oge dezie nọ ya dalele. Iyoyo ogwegwu onye mi ata. Isimma. Eko mwagu na mmekodo Chinose isimma. Wachụlọ ọzọ abụbegwu keneli gị. Ambula gumunu muna egwu esogolu ndebe na ọbụ egwu muo na n'ụwa ndebe na ọbụ egwu malụmarụ Obio Ezebuga 2025 Obama Chief Priest odogwu Obama Chief Priest ọkwa mmọnwụ Chief Priest mmụọ so dị na vaji dị egbu ọnụ mmụọ so dị vaji wega na isi n'ụwa onye na-ekile ekiri na ọdịrọ maka ekuli mmadụ iyoyo wachetu elu ugbo mmeli nwanne wusa wagwa na adị mmanwụ mana dị shado ọrụ na amụlụ odugwu n'ahụ ayi iyoyo mụ na egwu esogoluo n'ụwa DOC
BSC daalụ aka na-egbe ọzọ na-alụ ọlụ BSC. Gana abụbụla ka mmanwụ nwa bụ na gbeko n'ego gị anyị nọ n'ụgbọelu ihe ogwogwo nne m ya ọzọ Santino. special asset nwanne m Santino. special asset nwanne m setino nwanne m mmadụ ọbọ ya anya setino nwanne m mmadụ ọbọ ya n'ụwa ego na onye na ibe ọbụla nwanne n'ụwa n'ọbụ n'ọnwụ anyị ndọnụ n'ugbolu anyị ndọnụ mmọnwụ ọmọgba setino na book. All the my notice now, people are inside them is going to pass the doctor to be able to and I like the double go down on bar now. Samuel, all they want to do so. Very soon they get out of what's here. I think Ndanam ndị bịara akpọrọ nwanne anyị nwanyị ihe chọrọ biko ụmụada ụmụdike ana m ekele ụlọ ihe m ọnụ ụmụdike ana m ekele ụlọ biko ndị ana m emegoro ụmụada ụnụ ma ọbịa ele ebe ụnụ nọ ụmụada ndị ana mmanị mma emecha ileru ụlọ ọgbọgbọ ụmụ agbọghọ bịa na-achọrọ ya ọzọ ka ọ gụwa oke etu ọrụ bịara kpọrọ nwanne anyị ụlọ ọgbọgbọ ụmụ agbọghọ bịa anyị na-elerukwa anya saịdị bụ ụnụ anyị na-eleru anya to anyị na-asị ụnụ nnọọ ebe ụnụ bịara biko the noise there man. Amachi, mo ni amachi. And the board to roll your own. Okay, now I tell you about a lodge. One does over here.
Kọjú mi yà. Mommy, gụba ego na amagolu ndị nnaasị ndị na-agụ ego. A nsogbu oge ma maka isi na-ebu ezigbo ana. Kewe. Ana orang mana kaya? Lo ya bikin Somal lagi. Ina. Ewe kidi aso gibu ke baya bubu owe. O ba isi na chi. Ewe. Road. Avalon ya. Biko mgbe anyị na-eche ka n'ụlọ ka o tezo ya aja n'ọga ya ọjị anyị na nwunye dọm kwado ụlọ ọjị nye nwa ụlọ gburu ike kwado ụlọ ọjị ụlọ acha m aba ihe gbasara ọjị a ọnda 2 minutes anyị sọ ọjị anyị gaa n'ahịa ọzọ ozugbo. You don't tell me what I cover my now. Forgive me. Ndị mere ọgọ bee ogbe esi eme ebe ndị mere ọgọ ebe a nwoke mere ọgọ ebe a na ebe a ọ bụ na ha nọ ya emere onye ha nara nwa na mmụọ nsọ eze kere ụwa anyị na-ekele gị maka ụbọchị tata ijikọrọ Kevin na Chinechere m be m n'ọkwa alụmdi na nwunye ụdị ihe anyị jere na Galili na John 2 ọ ka anyị na-eme tata enweghasị ka ụtọ dịrị gị n'aha Jizọs anyị wee na-arịọ gị n'isi ha ogologo ndụ na-arụ isi ike na ihe eji azụ ndụ na-ayọkwa gị ọmụmụ nwoke ọmụmụ nwanyị ha zụcha ụmụ ha zụọ ha lee ha nka anyị na-ayọkwa gị n'isi ndị niile bịara njem a onye erubeghị onye erubeghị anyị na-ayọkwa gị ogologo ndụ na-arụ isi ike nwanyị biko ọ na ha jiri n'ebe na nwoke ma nke ha jidere na-amakarịta ndị mmiri ndị azụ mmiri a tara azụ ahụ na a ga-adị ka eti anaghị agwụ agwụ onye ọbụla zọrọ ọkpa ebe a ga-azọrọ ihe ọma wee na-abịaghị ka ọ dịghị otu a naghị Jizọs Kraịst onye nwe anyị lere gị nnọọ Iwo mbembe na yo. Ata ita nebe na abi woma. Ndi ogai. Ai ba ni bana. Ai bo te kana te abi woma. Kwa yi ya kai dina. Ai le kuna oni mala ya masina wa Jesus for ya.
Mgbe itokwere afọ mgbe ito ife atị oke osi gị wụtụrụ tụrụ ebido oche asentịpụsị mere gị ọta stu oke osi gị wụtụrụ tụrụ ngwa kpochere nna asị m ka mkpọtụrụ gị nwa mmadụ ugwu gebere egwu n'abụ ugwu ewu na ọjụ nchara anyị bụ ọjụ ndụ bụ ewu na ndụ anyị adị ndụ unu ya adị ewu na ọbụ isi bụ isi ma ọ dị nwere ube nke anyị bịadị mana ije anyị wee dị obodo na ka anyị ji abagharị aka nke nwaanyị ji wee bịa abalị ugwu na ọganibo onye ngwa agbagbuli ya ọgarụ na nana nke ọma ewu na nke anyị niile nwaanyị n'iru ga na-aga na amaghara aza dịrị ya Chinechere m na eze dị enye ebe ọma iji na-emeliba onye na-emeliba na ọdụ onye na-emeliba na ehihie onye na-emeliba na asị egwu m ụzọ anyị nọ dị na Igbo na-ezuru ọgụ anyị adịsị yoro ma atụ nke ọdị ama ndị ọkpụ ekele m unu ana m ekele m unu mmụọ ma unu mma o biko ndị ọgọ anyị ndị akpụ on behalf of our elders anyị nwere bịa ije and every one of us bụ ndị ọgọ unu nọ n'ebe a anyị si ka anyị kelee unu n'ụzọ pụrụ iche ife emere ebe a na o juru anyị afọ n'eziokwu na anyị na-complain na time dị against us mana anyị makwuru na ife nna ọbụla na-eme bụ omenala kwu na-eme omenala unu na ya meli observe ọfụma ife nna ọbụla unu mere ebe na unu mere ya n'anya ya anyị si ka anyị kele unu na special way anyị kelere unu from ndị ọgọ ndị nna ochie anyị fụchara ọjịba ofu na ofu anyị mụtakwara ihe from ihe unu mere ebe a today so na anyị si ka anyị kele unu once more wee kwuo na ọ ga-ịnụ unu na-abụ na ọ ga-abụkwa n'eziokwu maka na eziokwu na ọ na-echu echu anyị si ka ọ maala unu mma na ọ ga-ịnụ unu n'ife dị mma ka anyị afụ ya na nke a bụrụ dị last one anyị ga-agọ na anyị ga na-abịa na-alụzi ụmụ unu so na on behalf of ndị Anam nọ n'ebe a anyị si ka anyị kele unu wee sị na ọ magọkwala unu mma biko nke onye chiri nya zere unu daalụ m gịnị ka a na-etugo mmụba gara agbachiri ụzọ 1 n'obodo ebe ọkwa na-akpụ agara agbachiri ụzọ na India ụkwa na-akpụ baik ịgbachiri ụzọ India ka m gbachiri ụzọ agbachiri m ụzọ na India agara agbachiri ụzọ na ebe ịgbachiri ihe na India ka m gbachiri oge agara agbachiri ụzọ na India mgbata ụmụ ugocha na-acha ọ naghị echu echu ihe mere na-enwe na chere godi biri microphone wepụ ya n'ọnụ onye okenye ọnụ ka ha ọga anyị mgbe o ruru ụlọ iwe ọga anyị ozi anyị ọgọ unu mozi vote of stance mana ala kere gị ekele ọjị ikelere onye kelere udo ekele ọjị a mgbe ị ga-emezi vote of stance ama nnukwu ihe ga-eso ya thank you very much anyị nabatara ekele gị agara gbachiri ụzọ onye na na-apụkwara junction mgbe anyị gbachikọ na-ewee lawa emere last 2 months emere onye nzam kwa nzam nwere ihe dịkọtara na nzam enwere nzam bịara alụ nwaanyị na agbata obi anyị ebe a na mgbọrọgwụ ya bịaruo na mgbọrọgwụ bata ruo ebute mmanya na ọtụtụ ụmụ okorobịa na-ahụ kacha mmanya na-enwe aṅụrị a na-asị nwoke gị ka o ji bịa aka na efute kanopi fute ihe a na-eri nri ụzọ na-atọ ebe a ka ọ ka na-egbu oge one man amana onye be ha hụta nwatakịrị na Lagos agadekwu onye ụmụleri gị isi n'ọnụ ụzọ nke niile a na-abata ozugbo bataruo na tebụl jam zibido ya ọbara ịlụ nneka onye nza nne bịa na-eri nri si na emere flawa batara ya ọhụrụ n'azụ ebele onye ụmụleri bịa si ọbara ịlụ nneka akpọrọ nneka gbanye ya akpọrọ nneka na asịzi onye nzam ya ga-eburu flawa n'azụ ụlọ bịakwara ebe ọgbaba anyị ga-anọ anyị nyere ụlọ ọjị so anyị na-acha ọjị chijie anyị nwere rum ụlọ ga-arahụ ebe ụlọ ga-arahụ bụ ibu ebe a asọ last 2 months anyị ga-anọ onwe na Nando ya dịkwu na Nando ebe ilezu nta atị abalị so
ebe anyị gụrụ gara ebe relaasị ya na nwa na mmanya ihe dị nne relaasị ya na ụlọ akara mgbalụ so mana ụlọ gwa anyị unu ji wee bịa anyị mara ihe unu ji wee bịa so mana relaasị ya na nwa na mmanya si nwa aṅụrị anyị na-akọ mgbalụ udo dịrị ụlọ ọ dị mma daalụ daalụ ndị Igbo si eme ife anyị akwụkwọ mmanya unu ka a nara ihe niile anyị si ka anyị mee ka unu nwa amalụ na ife anyị ji wee bịa bepụta bụ akpụ bụ na o nwere ụda lọcharacha na be unu anyị fụrụ nwata nwaanyị abịa bụ Chinechere m then nwaanyị nwoke bụ Kevin Ezebụilo fara bụ meketere dai lọvụ Ezebụilo nwe bụ nya bụrụ Chinechere m si na ọ ga-amasị ya ka ba mee ka nwoke na nwaanyị naba alụmdi na nwunye so anyị bụ ndị a na-amụsị na ọ dị anyị mana ka anyị mara ma nwa unu nwa ma anyị ga-anụ ya ọnya ka anyị ji wee bịa taa ekelegokwe m unu nna nnọọ anyị kelere bikọsi si na ụdala a ga-asị igbuchara ikwu Chinechere mesa ụdala emere ụdala dị n'azụ anyị echi ebe a anyị ga ebe a oghere na ụdala ụlọ owere lawa mana ebe isi na ọ Chinechere m unu chọrọ bie ụlọ si na ụlọ bịa mara ma a ga-ama ya ngwa lebe n'anya ụlọ ga-alị ụlọ mee ka anyị mara so bikọsi ụlọ chọrọ ịgwa ụlọ ka ụlọ mara ma ụlọ ga-alị ụlọ ga-alị ya ụlọ mezie ka anyị mara emezi ihe ọzọ anyị ga-ekwu oge anyị na-eche ilu Chinechere m okwu abụna na biko
Take your time, please. Because I get me. Already meet him some MC. Mo kedu ihe ọ ga-eme ka ọnụ ọdị na ịnụ dị na-abịa. Wee sị ya. Chọba DJ ha track na ndị egwu ya na party selu ga-egwu. Na after 2 days na ị ga-anụ dị. Ịnụrụ dị bịa na nga-anụ dị aka ndị single. Ịmakwa this girl ejekpọ ndị egwu after 2 days ọ nụọ dị nwanne ya nwaanyị na-esi ya n'azụ dị senti nụọ dị. Ụmụ nwanne ese bụ mkpọcha ha egwu nụọ dị ruo last week. Mma ha kpọọ ya egwu. Kịta dị na-abịara mma ha. Ihe niile ewu double. That is the miracle of God. All you need to do is just to enjoy. Enwe mommy nọ n'azụ ebe n'isi mụ jee nụọ nwaanyị. Na ọ na-ekpere m ekpere ejima. Mbịa nee ya anya. Ọma na ọ na-ewu isi m bad luck. Mommy si m mụọ ejima. Duto n'oge nke ha. Akamụ ka a na-enye nwa. Mgbe ochie wee mụta nwa. Igo akamụ 150. Dị nwa bịa ṅụọ dị akamụ 9 months ọ gafọdụ 32 penta. Ọ dịrị ona akịta. Ịghọtago ọ dịrị ona ihe esighị ike. Oge nna abịa obodo ụlọ apaki moto nna junction wee jee ama ọwa woman ka ọ na-enye nwa ya akamụ. The lady na-enye nwa ya akamụ. Dị nwa na-eme guy. Obido gụwara ya egwu. Junior is a fine boy. Iya o. The baby a na-eme guy. Obi agbawa m. Mgbe anyị na-eto eto onye ka ịbụ ma mmadụ ikuru gị egwu nwa akamụ ebe afọ mmadụ 19 n'azụ. A na-enye gị akamụ agaghị echi gị warning. Nwa akamụ 1 nwa akamụ 2 anyị na-echekwa mitin o. Nwa akamụ 3 nke na-ekwu oge aka n'azụ doo ka ibe akwa ọsọ ịga akamụ n'ọnụ ndị nwa agbụpụta ya osi n'anya gị kọntakwụ ya ka ọ gị ya n'ọnụ. Onye gị akamụ onye gị bụ na ị na-esi ọnwụ ọ baa n'ime je bute bafụ dọwa were ụkwụ nyanwa onye n'ime bafụ weta ụkwụ nke gị onye ebe a kpachie gị ụkwụ chifere gị aka azụ onye gị isi elu pịchie gị aka n'imi enwezie 2 option isi ịda na ị ṅụrụ akamụ ọ na ị nwụrụ anwụ. Mgbe a na-ejizi ngaji enye akamụ a na-ehu ya fụrụ n'efere ibe dị esi na na-ama ị chọrọ ịgba agbọọ o were ikuku soro gị fee gị obere mmiri ịṅụcha akamụ afọ ejugu ihe a na-ebe ị na-arahụ ụra mma ga-eje ebili bata ị ka na-arahụ ụra itetegoro ịma mba akwa ọ bụrụ na akwa ada agụgụ kama na ị nwere ume ị ga-eji bee akwa. Onye na-amara ihe mee mbịa fụgozi ị anaghịkwa m nwa ọ na-ekpekwa akwa ọma na ị na-ata afụ ọma lọlọ biko ndị nwaka m na-eche ịpụ apụ ọsịa were n'oge kwadobe maka ọ mana my mother na-egbu oge mana alaghịkwa my mother eji my mother egwu egwu. There was a time I traveled agbara my mother ebe m na-eje ọ na-achọ m ọfụrụ m ọ na-akpọ ma ndị frens nna fon biko kedu ebe nwa m nọ asị na njere ime fim ọ sị na-asị ewe weta di fim ọbịa kirie di fim n'ime di fim moto jam ọmụ nwụọ na fim o my mother ebido bewe akwa na nwa ya nwụgo a na-asị ya mba mọmị mba ihe a bụ fim ọ fim ọ sị mba na sịkpọrọ ya nwa ya ka ọ tụ n'anya. Ndị frens iwe kpọfa m biko nna abata biko ya mọda na-ewe ọ ya nwụkwa bata wee bata ozugbo nna abata my mother abịa were aja wụọ m ọbụna nka dị ndụ ọ dị happy. O ruo n'ụtụ wee mmanya aka na akpa wee were 50,000 nye ya si ya mọmị na ọkwa fim ahụ ati moto jam m nke enye m 50,000 biko were ya ka ị ma na-eji. My mother bido gbawa egwu wee gbagide egwu gbasie egwu ka m pụzi ọsị m nwa m bịa ka m kpere gị ekpere o maka my mother laikiri ekpere nse gburu ana my mother wee bido ekpere. Chineke nna bi n'eluigwe ebe obere moto bịa jamụ nwa m nwoke enye ya 50 ọ nabatarala Dangote jamụọ ya si mọmị ka ihe na-akọ ya ihe tago but I like her so much biko lọlọ biko ndị nwa ji mụnwa ebe ọdadị ọkwa echibago ọchị mana isi nji edoro ala ikwubekwa amen kwuru nye amen onwe na-achọ ogologo ndụ ike onye atụbara mmadụ ego n'iru biko eji Chineke na-ayị unu biko. Let's go. Ladies and gentlemen, let's fly. Somebody buy, somebody move, somebody, let's go. Ladies and gentlemen,
water, DJ ice water. Lọ́la bíko ìdàdà kí ikú jẹ́ mmadụ o, ka anyị jee n'iti time, ka anyị rapụ inwe ike eme isi biko o. Biko. Dadi ga-enweta ụmụ ka ọ setụrụ ndị asịrị ka ọ gwata ha na ha na ya wụzi ofu na ya nwachi maka okwu. Ihe ala soro ike ha na ya ga-agba na ya. Just 5 minutes, 5 minutes. Ndị anyị ekele nwa unu. Nwa m Chinechere nwa m. Ana m anye gị mmanya ka i were wee gosi ụmụnna anyị na ọ bịara ije onye bụ di gị. Ka anyị soro ha soro were mara onye ọrụ. Biko mee ya. Tupu ị nara mmanya anyị sekpụla ana. Emesi araba jadi tiena. Ara kose ma ya gosi na wani. Emesi oka yeku. Ọ̀rẹ́ ebíjẹ ní ewu bíbọ. Ọ̀rọ̀ lẹ́sọ̀. Gbogbo ń dà sí sòlú ni ànàzú. Sòlú ni ànàzú.
Ugo, thank you. Yeah, final one with your number. I'm a nonada. Oh, no, Jesus! Oh, you can't have Jesus! Amen. Oh, the name of my Jesus! Amen. I know about the lady. What do you do? Bagata, I will see him. The one I am you will never put away children. Where are you releasing your marker? Now, Kevin, that's in it. Okay, I'm a young going to Arisi Genisia. Me, I just know. Amen. Kevin, you're not getting Amen. Oh my God, Amen. when I am Arisi Genisia, I am okay. Amen. House of Mwaka as a time. Oh my God, Amen. Amen. When I am to go to Brinko, yeah, I am at a family. Now, one song, John chapter 2. Hey, family, it goes in here. Guy goes in bar. Does it go and can Jesus? Amen. Ukwage dijala, ya ukwage diseba yala, ya kanga aji sibade. Amen. Alu obi, weto, tara yeri na Jesus. Adi goro mama. Okay, because badaya. Tell me. Chinechere, again I dig in. Papa gave a channel, but now it's a man, Omunanda. Every time I will, don't know why no Mudikan. No Mudikan. Umudikan, Abu, Abana government area. I said, I'm being a save about 1 9 why not. You have no go to give you. You're my guest. From now to 9 months. Ono ga buy for Gamma. After 2 years, we'll buy for Gamma. Another 2 years, we'll buy for Gamma. Another 2 years, we'll buy for Gamma. Oh, did you get to me? Making your leg and making here. Eh? Ono ga bata Korea, Korea, Kagame Bono. Also, I want to run to the one deal. Oh, no, that's enough. On Aga, you know, I will take a little. So, you know, Ganaga. The other way, I make you one. You have so much to do now for you. Sena mo shara yomo. Mo do we ko ya fi o lo na. Ai mo ne kai ga so ha. Ana ma su ge ni ge ko. I ga so ma sha, o ma sha o so no. O do na so ga do no ma. Ai na se na ise ba na ala. O bu no ma du kure ne me ma du be ye. O na mo bu ne me mo bu me ye. E ta ka chi ba, and the talk about it. Now Jesus Christ wo ni wa. I am sure about Jesus Christ. I am not Jesus. That you know, you also know that you do to my car. Yeah, what's your bazaar? What can do more not to run Ngalama, je Burundi, I should do the one of the Sabo. Yaka told me by a woman. We go back on Akuna. What happens in Agas? Watch it 3, watch it 3. But when you got it.
you so much. In the name of our Lord Jesus Christ. So after the spelling of Jesus, you cut and you kick it off. J E S U S Jesus. Because qualify cannot be easy. When did I have the last question for the day before they kick it off? Who not to use Monday to China phone? Chief don't know. Come on, down. Don't ask you. Time me. Open not talk. I am already. Don't ask you. Lolo. When they know the one of ma. Nay, I know ma. What the ma? Or the pamma. Nay, I know for my next Namanya Naya or the pamma. But Imara get away about now here. Me talk and 1 year old. Where I do that to cheer the place. Where I do that to cheer the place. Ebunayoge. Imara get away about now here. Me talk on your soldier. Where I do that to cheer the place. Obi Kagimba. So onye ọzọ je na odogwu. Alright. Ngwa ntị now. I get the last prayer. Ụmụnne ebe ka mụ abe nke m ji ihe niile nwee ike ịgazi. Ụbọchị ọbụla ị ga-eburu ngwongwo dadị butere nwaanyị nwoke ọzọ n'iro Chineke nna m ga-ejide gị na Jizọs. Na Jizọs. Amen. Daddy, ụbọchị ọbụla ị ga-eburu ngwongwo ma ọ butere nwaanyị ọzọ n'iro Chineke nna m ga-agbaghara gị na Jizọs. Amen. Agbaghara n'ihi na ya amaghị ya na-eme. Our God is a merciful God. Thank you. Agbaghara, thank you. Our God is a merciful God. Our God is a miracle God. Biko get me abu cake ya biko oh. Biko si buku the cake. Maganda na go madoboda. Let's go.
Let's go, drop it. DJ, take me to my piano table. I just want to take you to the land of Amapiano. Who the killer? Who the killer? Hey, who the killer? Who the killer? Say, I'm gonna go to carry the go. Hey, I'm gonna go to carry the go. Hey, I'm gonna go to carry the go. See, I'm gonna go to carry the go. See, Amapiano, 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 Amapiano. Say, ladies and gentlemen, give me the vibe. Give me the move. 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 Let's go. You gotta check for the vibe. Go. Are you ready for the vibe? Hey, are you ready for the vibe? Hey, are you ready for the vibe? Let's go. Let's go. We
move to the left to right. Give it a look, left right. Hey, I need you to shake something. Shake out. You want the nyash. Pick up for me. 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 You want the nyash. Say, when you say sit you now, Bobby Grant, sit you now. Oh, will put you now. Show us now. We talk in a mama seat. Hey, big girl, be na moon na mama. You know go. Kumbene pange. Bosisia. Naya, every woman dream is to be like you. Okay. Kai bulu give over. Hey, why room moto? Get mazwa. Hey, as a guy, you take your aguando. Iwana karabona rinka ba moto oriyo why room moto kebo magachi. And what did you moto bulu why moto? Abuna dike wure mote bulu why okpa why je paga Naya mommy When we give this one, yeah, we take cake, yeah. Yes, I will take cake, yeah. That's a cake. No, we take the cake. No, we carry na bela kwa. Ebe zina o. What is all this? Nnata nwe ya ka ebe Twista ịmana echigo m echi mana ka isi ebi m aka n'isi nnata nwe ya ka anyị bịalụ mana eziokwu so ime ka agbado nwunye anyị ka ọ pụta biko ovu ya kpaa m nso one of the organizer bịa m nso ọ dị mma ndị anyị nọ n'ohu ya tata bụ ọganudo 8th grade
nke ndị Anam General ọba ka anyị nọ n'okporo tata. Anyị na-anabatazi ọrụ na eze ndị friends and well wishers ndị ji maka eze Bugai wee bata. Anyị so ụmụ nnọọ nke echere na eze lụọ nkịta na ụlọ abụ one carton mmanya na bụ akpati bịa ọ dị n'ọgbọ. Tebụl onye nọ ya na anya na tebụl ya na ọ ya bụ oji osi ego ọjị dịbụ ya. Onye wepụtara ya bụ eze Bugai. Ọ sị na ibe eji ya bụ mbido ọnọdụ na nka bụ mmanya mbido ọnọdụ ya. Ọ dị mkpa ka si na anya nkọwa. Mana m na-ekelere gị ka ndị chọrọ na eze anabatago anyị kpọpezie mmanya wee kelere a na-ekelesi arụ Ogbunege mana anyị mana Ogbunege na ọ karịrị egwu. Biko eze Bugai anyị abụghị ọjị chere anamụ niile anata nwunye daalụ nne. Anyị bụ ndị anamụ ji ọjị a wee na-akpọpụ Chukwu nwa ọbịa m wee na-asị Chukwu na onye onye nwetara ọjị nwetara ndụ nwetara arụ isi ike datụ ị na-emere nwunye na imesi emeta nwa ahụ ndị amụ ụmụ nwaanyị a na-asị na otu na-ere na Chukwu ga-agọzi ego ọ na-agọzi agọzi n'ebe ego dị ịkọrọba ego gị abụ egwuregwu nọ n'iru nọ n'azụ nọ n'azụ nọ n'iru a na-asị na anyị bụ anamụ niile bụ ile dị n'ebe na ọnụ gbara bịara ebe ma iche ọma ihe ya yiga na ụlọ anyị aka anyị na-ana iche ọma kọrọ ya bụ okwu ọjọọ ajọ ebe n'okpuru ụzọ ruru anyị arụ a na-asị na ezigbo ka anyị ejiri mbe anyị ụdị eze na mfe eze na ibu eji nwere anyị onye ọbụla anya gara ije a na-asụ ụdị anyị ji osi n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ọ dị mma biko ndị na-afụta maka ịgba ọgụ ji m 10,000 naira ya bụ ọgwụ akpa ego na-abụ na akpa ego ile. Onye nwetele ya bụ Okolo Aisenti Alogwu ya bụ KB mana eziokwu ọ sị na ọ na-agalị eze Bugai ọgọlụ ologo ụlọ dị nsọkwu ya n'aka na ọ dịrị izi. Ji m ọgwụ akpa ego ise ya bụ 20,000 naira. Onye nwetele ya bụ Ataka Chukwuma onye nwetele ego a ọ sị na ọ na-agalị nwanne anyị nwoke maka nwaanyị ọ na-nesi olesa ọbụla ya gbalị igwe mmadụ ọbụla n'ebe 100,000 onye ọbụla anawazịa ya bụ na o merela ya omenala dịka esi eme ya n'obodo anyị. Biko onye butele ya bụ onye anyị nọ n'obi ya ọ sị na ọka anyị wele ya na-anọ ọnọdụ ụmụ ene mmanya ụlọ ahụ na-abụgọrọ m igwe ka m wọta nke ikpeazụ a ka m wọta ka m na-awụzi ka ana m awụzi mmiri boho ọ na-butere katọn mmanya ọ sị na ọka anyị wele ya na-anọdụ ndị ọganizers ka e nyekọrọ na eze nwụọ. Ogwudili mere transfa ọgwụ akpa ego ise ya bụ 20,000 naira ọ sị na ya ji asọpọtụ nwanne ya nwoke maka nnata nwunye ọ na-eme ụlọgwamile mma agụ ya. Ogwudili ndị nọ n'ebe esemokwu gị n'ọgọ edelugo ụlọ ebe isi nweta mmaji pụrụ mmaji ihu ụka weta ọbụgọla ụna ọbụla ụna ka nsị ogolo
ojigbo etiela anyị kaikai na-awụ Nonso Obiora mere ibe dị mma na bụ Obama onye akwọ idego Ejike Sida mere ibe dị mma ọ gbalị 50,000 naira ọ dị mkpa kasị mma enye nkọwa onye akwọ idego Chinedu Okechukwu meligo dị mma Chinedu Okechukwu gbara 100,000 naira ọ dị mkpa kasị ma nye nkọwa onye ahụ teknotu Target money mele transfer the sum of 50,000 naira onye ahụ teknotu Jipon meligo dị mma Ifeanyi meligo dị mma ọ gbalị the sum of 50,000 naira ọsọ na ya ji a support Eze Buga JK Money meligo dị mma ọ mere transfer the sum of 50,000 naira ọ dịka mkpakasị ma enye nkọwa Paul Otosta ya bụ akpụkpọ egwu Igbo onye ilo m na TikTok ọ mere ihe dị mma ọ gbalị the sum of 10,000 naira ọ sị na ya ji ya support nwanne anyị nwoke Eze Adị ọ dị mma mụ na ọkụ anụrụ go Starlink na a na-akọrekt zipụ ya pụọ ọma nke n'azụ ma ọkụ adịrọ ọ na-alụ ọlụ Nonso anaga okeke meligo dị mma na bụ Sigma ọ nwetara the sum of 50,000 naira ọsọ na ya ji asọpọtụ nwanne nwoke maka nnata nwaanyị ọ na-eme Chino believe them man. Chino with the sum of 100,000 naira. Chino na dal one me hote maka ime one na one friend. Again taka simba ile kawa. Okay, keki si mmadụ na-efugo m iwe gba ochite mazụ biko anyị nwere oge
Ọfụma ka nwetara the sum of 100,000 naira. Sini ya ji support to Eze Bugai. Odigbo Joseph nwetara the sum of 50,000 naira. Onye akwụkwọ idego. Wow.
What's
te tono come fobo anda con me ay ay pomne o vas na chone o kambo lele ay na wona na che mo so na chewe e ba mo no to ngwere egwu obe ndụ mo emo nyawe bia mara kuzuru me okoye kore na mibe chumo be kore bo hunye mo teido eze mo zere pala kai be hibe na me zebilo ema o kawo wa lo na nuwe emo nem eze bilo I know Clubano, Carino Meso, and the one you and the Bilo. I work at Nabalam or Mombalam, and my Nabalong, your budget on the I know Mazamoramo, naked Nagalamo for an no, come Uno muna jana buge wapu wande mjana na mbwa na mahengo kumau Mana mbala kanji mude Haya hiya Enzo na numi wewe Imo kama wale na numi wewe Ende buge mozora na numi wewe Ende bilo weye mozora boiko one night, Regina was upon them. He would have moaned, he would have moaned also. Oh, Mamma mia, oh, for one of I love you, and I gave over. Oh, for one never known. Oh, for Mario was the you, a very good progenitor, give over 9. They get it over, no agent. On them, on them, I know we are both. They are all for love. On the Umgum, on the Umgum, and the Umgum. I am a bit of blame. Every lot of when I get there, what is how about I want 50,000? Number me don't know. Every lot in our world. Oh, and that no no, they get my clam or bag empty one them. Every lot of can even do to them. As I walk in India. But you won't get more than about. Get any baby, don't know. Now, 50,000 more ago, when I did as on them, as all can wear. Or as I want to get no one at the Nivagi. Or Gilliam, as all Gilliam was on our boys, gave what Gilly. Who knows how when I get to America, one reason, no more cousins who cook. As I walk when I did, as the one of them. But you won't get more on our. You won't go on, look and wear. Guess what I want them. I'm on that way. Get any more, one them all. I can't come on, one them all, and I lose them. Oh, walk away. Oh, no, I'm telling you, look one. Monato will come away even more. Even a man no doubt, or not about them on that. Only way I wanted to go one. I know some one or Modu, or Capulo, no soap on the land. Was that the weather? I know some one no soap, no second over a mouth. What you want them, which I know, who do make go? Good more on them. Abana, and wages only make. But no one of one of them. Was anyone one of no sort now? No so good over a mouth. Oh, then, one of them. I know never one of them and all that. Who do make go? Then I want you to go to a chair.
ono no nuwe When za na nuwe Jela we no ba jewe wez Ajelo sona aza manake Nengamulas Jela we ya kiriba betile Unya za buka na niwe Ibara ne kamwe unya munyala Ewa ndo bele hello Aya lumba mulego Aina lumba mulego wegono Nosonya kozle Wazari we wanda boduma Nosaka tolo koji eze gugayu Nengamulas Ole mtuone Ono kada watano Aya Kurani, aja bukan kebeli. Oke, bukan kebeli. Bukan kebeli. Aro nawan lemeje bukan dibayar. Eci boleh bukan nyari. Aaron never be good among Nambao, but you would live over Galliard. Mother, Maruka, we believe Maruka, Pongo, Maru, I don't know that you believe. Aaron believe never to good among Nambao, the Baba, Monday. Aaron believe never to good among Maubukiani, who get Baba. Like you can see, look nice. Then I want them Marika baby because I feel it me all. I feel Marika people go when you most speaker. Because that I will tell you. As I wonder when you most and from our cup. Marika beg a wonder man. As of Mama, where you go to the wood, a pebble one them, they will be a calculator, but I let go. I don't go very move cry, Baba go cry. A pebble, now my baby got Mama. I don't go like you want to go. Okay, you go away. Roma says, one more than you can. Also, on my woman, also on my way. Okay, I just want to go look at you as a guy. I'm not going to one day, bag and one day because at the hour, but there's a whole one let you put on the corner. I'm not going to one day, but I'm never all the one about the one. Here's a one about weather. I'm not going to let you have a so much at home. I don't go very when you move so deep as a guy who can Baba. I don't know what to beg one day, every samba, and we tell it every one. I propose here, baby. I never want them to win with that guy. Roma, command the Marican, you don't know what I want to. I don't know one day, one young boy, for Mama, then the animal. I don't go really right. I had a go. Never look at Palagaya. I had a go. I used to wonder one year more than Mika. I had that Mamma or Mamma Jumbo. The Roma, the one them devil and one the room. Marika beg one of them. Money, I don't want to know. Oh, when you're a milk. Gabo wande wande mota kwa maba arobina kuga baba wan abadu wan molu akete ndemo wande mota bikoteka
ọtí kàṣọ náà má bá ló bìrà rẹ̀ ìwọ ọba káríwọ́ wá wọ́n bọ̀ lọ́mọ àtọ́lẹ̀ kẹrẹ̀ lẹ́yìn ó wọlé rẹ̀ bí olùyẹ̀ ní wọ́n náà. èmọ́ àárọ̀ náà wọ́n dẹ́gbẹ̀ jẹ́ ìbùkọ́ wọ́n bú èmọ́ ó wọlé iye mílíọ̀nù àkàrẹ́ kẹ̀ndẹ́ mọ́ máa ń kẹ́kẹ́ ìkùnmọ́ ní wọ́n ó bọ̀ bọ̀ má bá wọ́n yẹ mú ojú sóko. àkàrẹ́ kẹ̀ndẹ́ mọ́ wọ́n yẹ mú ojú sóko bọ̀ ó bọ̀ má bá wọ́n yẹ mú ojú bọ̀ má bá mo bìrà yìí ìwọ̀n bá kárí lọ alùsùn wọn kò wọ́n nínú wa náà lọ́dọ̀. àkàrẹ́ kọ̀ wọ́n yẹ mú ọjà nígbà ìdókòwò mọ́ lọ́rùn káwọn yà lọ́lọ́ wọn àlọ́ mọ́ jẹ́ káàsì. Ayọ̀ ndẹ́wọ̀ bí ibo na mọ̀ nọ̀ na máa máa rẹ̀ wọ̀ wọ́n iye. Ìkọ́lẹ̀ àkèrè bẹ̀rẹ̀ bá ìkọ́lẹ̀ bò dì àgbọ̀ndé báyìí. Ó yẹ wọ́n lọ bí èdè olùyọ̀dé bá nù. Àrò ọ̀gbọ̀n bíbí. Ọ̀gbọ̀n ndàwọ̀ yẹ wọ́n lọ bí iye bẹ́ẹ̀. Nàtàkọ̀ wọ́n lè máa ní bẹ́ẹ̀ bẹ́ẹ̀ wọ́n lọ gbé. Tọ́bí àdé àwọn ndé wọn. Ní wọ́n lọ dá kàlẹ́gà bàtàlẹ́ ìgbò ìgbò. Ó kú kẹ́rẹ́ ẹ̀yìn bẹ́ẹ̀ bẹ́ẹ̀. Ẹ kú kẹ́rẹ́ bẹ́ẹ̀. Ẹ̀dá wọ́n lé wọ́n yẹ mọ́ ìṣẹ̀mọ́ àmàkọ́rọ̀. Pàdíkẹ́ bẹ́ẹ̀ ni wọ́n lé o. Kájẹ́ ìwé jẹ́rí bẹ́ẹ̀ báyìí nù. Aró ìnáwó. Òkè bàbá wọn fọ́nrán. Wọ́n mọ̀ ọ́n mọ́ kẹ̀tọ́ ní ma ń gbé egwu egwu. Egwu ka mo di bi egwu. Egwu ka mo di ẹ̀wẹ̀ kálíà mo bìrà yẹ. Egwu ka mo di ẹ̀wẹ̀ kálíà kẹ̀. Aró tiye mele. Aró ìnáwó. Ẹsẹ̀ fún báyìí. Ẹsẹ̀ ọ̀bàbà. Ẹsẹ̀ dìkẹ̀. Ókè lóòrò. Àtọ̀nù ọ̀ka wéwú. Ẹ̀rọ máa kọ̀ wá lé ego ní lóòrò lò. Ego ọ̀bọ̀ bàbá. Ego wọn lè mú. Ego wọn lè ego ní lóòrò ọ̀bọ̀ bàbá mo bìrà yìí. Má ti dèsí wọn yẹn gbọ́n wọn náà. Ego ọ̀bọ̀ bàbá. Ego wọn lè wọ́n yẹn gbọ́ ọ̀jà ọ̀bọ̀ bàbá ní báyìí. Má ti dèsí wọn yẹn gbọ́. Ego wọn lè wọ́n máa yọ ọ̀sán ọ̀bọ̀ bàbá tí lè sọ wọn. Better come to put awareness, not for one life. Echo! Ibobogu. Sarah John John. One day was I come over, one day was I love, one day Abọ́gbọ́gbọ́ ìwọ̀ ìwọ̀ ọgbọ́gbọ́ ní lọ́gbẹ̀ẹ́ wúwú. Gbọ́gbọ́ òròkè lápọ̀ ògùn sí èsì lọ́sẹ̀ lẹ́gbẹ̀rẹ̀ mọ́wúrẹ́ lọ́wọ́ ẹ̀. Ìyàwó níbi ẹ̀rọ mọ́ ẹ̀ ẹ̀sẹ̀ fúkọ́ ìpínlẹ̀ à. Wọ́n máa ń lẹ́nu lẹ́mẹ̀gbẹ́ bílí mọ́wúrẹ́ yìí bẹ́ẹ̀ di ìmúlẹ̀ à. Ìjọ lúwọ̀ yẹn lúwọ̀ yẹn náà tẹ́lẹ̀ ìjọ nù wà. Oh, my God, I want the man. You don't know what the Macawa, I was so for them when the Macawa. Oh, two one come out. What double of my no Susan. Every time I told him, I do not know. It is not come over. Oh, not come over. Oh, my moon. I come over and I go to Malabarone. Wọ́n mọ̀ ní lẹ́lẹ́ wáyé ndàmà mẹ́sì ọ̀bọ̀ àbúlé nínú. Ìjọba ọgbẹ́ wọ̀ wọ́n mú lọ́gbọ̀n náà para wú ẹgbẹ́rẹ́ ká ìdè ìwé nínú. Ọgbẹ́ sọ ní lọ́rù máa wò wíkẹ́ndì mẹ́rẹ́bá kú ọwọ́ ọgbà wáyé mẹ́rẹ́bá máa mẹ́sì nà tó ẹ̀mọ́. Sọ́ndé kẹ́lẹ́ ọgbẹ́rẹ́ náà wọ́ wúlú. Ìbùdó tí ó máa wá tó máa ń bọ̀ ọmọ mọ́kù bẹ́ẹ̀. American Delta para Bruno Columbia. Báwo ló ń lọ́nu máa jẹ́ ọtí ìwà lọ́nu ẹ̀wẹ̀wù. Ọmọ bẹ̀rù wà ní ẹ̀mú abẹ́ mẹ́wù. Wọ́n tún wọ́n ní ọtún kọ̀ọ̀dá máa wọ́n náà wọ́n rẹ̀ wọ́n lẹ́gbẹ̀ẹ́ nù. Ọmọ ti dọ́wọ́ ọmọ rẹ̀ star. Bùbá ti mẹ́lẹ̀ bùbá ní ìwọ̀ wà lábẹ́ pàlẹ́màrú. Wọ́n mọ̀ ti dọ́wọ́ ọmọ ẹ̀. What was the London? Mountain over our Tago, it was at the answer.
Ugochi Malaza Mavalata. Another Razan. Almost all the Olua and the Mal. And a little Mabu. What do my bow don't know? Bolbolo, a golden mouth. Have a lemon. Oh, my piece, and I don't know. Okay, what about? Give us a one that now what tomorrow? American New York. Oh, my Lord, I'm a boy, that's right. I'm a man, Mama, where. American get to go away. American get to Please let me go. Because I'm never could come. Only keep back and go on. But I know what we do and know because you're bad. I'm not going over my weapon. Oh, people get weapon and move. Oh, not go over and wow. Oh, my weekend and move my whole way. As I want to move. I could go one. I could go one and go in. I love a way with that one. You can let my go with my barrow. What was the way in there? Mama, give me a oh, my God, this is mine. What nobody was saying, I don't know. He can never know who and I say, will you go? Nobody can get to his name of the world. Oh, my God, what never is it? I don't know. I'm going to look over. You did not you can look at I was a player. We want to finish it all. How the love of that? You can't love for a long time. I was in a Chicago. You know our friends. I was in a long noise. I want them. You know. Mama, no. Mama, what you come from? I didn't know. I was up in the house. Oh no! Oh no! Come on! I'm going to go. Come on! We're going to get going. Mana no more tata. Upona mejego bodo igolu seba oga di bola na mma. Ogolo bi na ma enwe sigego. Okay. Agwego wo mo na ma awe. Wo ne to na mo agwego na tunno bodo. Ọjọ́ ni ó tún ọ̀gẹ́ jáde ní báyọ̀ ọmọ. Ó ní àmú ọmọdù. Ebe sí ọ̀nà ẹ̀rù tó dáná wa ọ̀jẹ̀ ń rọ̀ ọ́n. Ọ̀húnrún ọjọ́ ẹ̀rọ ọ̀rọ̀ nígbà tó ọ̀gẹ́ sí àdé ní báyọ̀ ọmọ ẹ̀. Ẹ̀bẹ̀ ọ̀nà bọ́ọ̀lì kẹ́nà máa tí mo ń tilẹ̀ kún àgàlẹ́rẹ́ nàjọ́ nǹkan ọmọ ọmọ ẹ̀. Àbùmọ̀ àdúrà náà mọ̀ fúlẹ̀ mọ́ náírà ní mẹ́mọ́ wa. I would not know about what was. I was in my hand, I came along and I won't want to see them. I don't know that what was not done, but I would do no. Help now, boy, I'm willing to use them, but then I will throw out one guy. I woke up and I love it, not go where I go when I don't know them. What was with? I got all of them, now you make what I long arrow. Don't be all get on the walk, I'm not the line. Or about I saw. Okay,
ọmụ na-eke bọọlụ n'ọnwa anya nwa ya nwa lọtọ n'ọdịnihu ya. Ọtọgọla ya n'ụwa ya gwọ bọsa alụgọla akpamaga eze ebuga odogwu n'India ọbụ ọrụ eze galaka ngọlọgọbala akụkọ ịnọlịa. Ọdọ ya ga-eji ndị odogwu oluzi ebe ahụ bara n'ime nga ọbụntụ. Ọdọ ya ga-eji ndị nwanne oluzi n'India ebu otere n'ozu. Eze ebuga odogwu n'India nwaje India abụla ego igbo nnatụ. Ọbụ na mmadụ ejego bụrụ nnata na obodo n'India ana anyị akwụọ ya ka nwere bụ odogwu mmadụ dị. Mmadụ oge eji eje obodo mmadụ oge eji ama obodo. Ọ bụrụ na uche na-ego eze ebuga ahụrụ nwanne ahụ. Wee were eze ya ga ntụtara wele. Eze ebuga odogwu n'India gị na ntị gị dị na mma. Ọ bụ na ntụta gara ọhụụ ndị ọhụla na-ekele n'ega nga ọbụla ala ọma. Ọ nụrụ nwaanyị ya na-amụta nwa. Ọ bụrụ na mmadụ anụọ nwaanyị ka ote n'ibia ọnya eje wee sọ ọbụ ntụ. Ọ bụrụ na mmadụ anụọ nwaanyị ka ote n'ibia ụmụnna m. Ya na ndị ụkọ bụ enwe eziokwu gị aja. Ọrụ ọga ji eme mma ọkọ mmadụ mgbe ogologo akpabela nna ya esu ya ọkụ. Ibùdó kánà mọ̀ ọ̀dọ́gbọ́ tẹ parẹ́ ṣe mọ̀ ọ̀gbọ́. Wọ́n náà mọ̀ ọ̀dọ́gbọ́ àgbọ̀lọ̀ tó wà. Ọ̀dọ́gbọ́ tó wọ̀ yìí lẹ́nu. Wọ́n náà mọ̀ ọ̀gbọ̀n àrùn ní tu dáadáa. Wọ́n lọ kẹ́ ẹ̀ máa mọ̀ ọkọ̀ ọ̀bù. Ní ọjọ́ jì mú ọkẹ́ ẹ̀ náà búlọ́ọ̀bù. Yóò mú dábì lẹ̀dẹ̀ lẹ́nìs. Yóò mú dábì lẹ̀dẹ̀ náà mú àkà. Wọ́n náà kọ́lẹ́sì mọ̀ọ̀bù wọn náà ọ̀dọ́gbọ́ mọ̀ọ̀sù. Àwọn ìkọ́lẹ́sì wọn bọ̀ náà. Abụrụ nnewu nwere na gọọmenti haus onye ga-eju odogbo n'egwuregwu. Olu oge eji eme mma ọkụ eji ego bụ nwanne ha. Akpabila na-eso ọkụ anụ na-ewu owere n'ụgbọ ha. Mr. KP Agadi studio odogwu ndị anyị biri ohoro. Ọrụ mma odogwu ọ bụ na ịnụzi enweghị tatara ya mụta onye ya dị mma nọ ya. Mmadụ si ndị ọkọgwụ ya ọnwa ndị enweta nnọrọ. Ọ bụrụ na mkpọrọ dị ka atụ egwu aka ebe ọkọgwụ ya eze nwadụ m anyị odogwuga ngwụlọ ọnụ m. Iwu nwa mụlọ tewa agbago ma gbasa tịgo odogwu na Kenya. Ọrụ oge eji eme mmụọ ọgwụ. Ọ bụrụ na nwaanyị ya ka nwoke ike enyi ya ndị egwu bụ ejuwa eze. Eze mma gbasa tịgo. O jiri akpa ọgbọghọ ndị egwu na odogwu owu ma nke egwu. 1 minute to go. Aside to bro. Alamana muwaja bo bialna mwanne muweza. No. Ndogula. Alamalam. Mwewu. Wala wala wage jwa majazi kangwale baweleku. Wa bani wale ula wabial. Egulu wala ke mozara wale mu. Ndani na wele ni megu. Eba muna waka na no sodi abo. Nyaka ni wa brabana wabial. Awo no kala be mo se bola ga e bia ya za. Odagu wele wa. Odagu ikala be ala mai wa kala bana. Atobola ke gamala. Arabi wa guna ma atobola ke wonne mu. Amenda no eno agiba guna ma emenda no. Aragwa amenda no. Mubala manam na yabo. Aragwa amenda no. Okay. Alama na waja bo se gambo lebeleku. Adagwa amenda no.
Ọkọlọbịa ụmụ ọsọ dị nye aka anyị bịara n'ibia ya eze. Eze ngwongwere eji. Emi na nwanne m. Ka mmanụ bisa mmiri. Emi dano. Emi dano. Nwanne m nwa ahụ. Oji 1 million eme ọgụ. Ọlọ́gbọ́ mi lọ́nù. Ayé ọjọ́ wọn bá sinaji. Oh, senior brother, but I just see more beer now, some more thousand. Ayé ọjọ́ wọn bá sinaji. Ọlọ́mọ náà wọ́n dá bó sìkà ń gbóbélé kú wà ní ìwà ẹ̀bùrù. Màkà ẹ̀sẹ̀ wọn lẹ́nu ẹ̀jì yá. Ọlọ́gbọ́ nùgbọ́ wọn nyà nyà ká nyì jì wọ́n bí wá. Ọlọ́gbọ́ ẹ̀sẹ̀ ń gbóbélé ẹ̀jì yá. Ọlọ́mọ náà wọ́n dá bó bí àlẹ́. Ní máa gbọ́ ẹ̀jẹ̀, mo sì wọ́n kéde náà mi rẹ̀ yẹn. Náà wọ́n wẹ̀ lọ, ọlọ́run lé ewu wọ́n sí àwọn. Ọlọ́mọ náà wọ́n dá bó kàníyà, ọ̀dọ́gbùdó ń bọ̀. Àwọn náà wọ́n dẹ́gẹ́ bàtà lọ, ẹ̀nu wà bọ̀ ọ́nà. Wọ́n lé wọ́n kú wọ́n lé wọ́n lọ wọ̀ á. Ẹ̀mọ́. Ẹ̀dọ́gbùdó bí ẹ̀ nà mú. Bí ẹ̀ nà wẹ̀lì. Ọlọ́wọ́ bọ̀ ẹ̀ kú. Ẹ̀mọ́. Ẹ̀mọ́ ni bá ṣe ti mú wọn jà. Àwọn ni wọ́n náà mú àwọn ní ẹ̀wà ní wọ́n jù. Àwọn ni wọ́n ti bí ẹ̀mí máa ń lọ́dún. Ń gé ká mú jù wá bí ẹ bá mú. Ọlọ́wọ́ náà wọ́n dàgùn kànáà bẹ́ẹ̀ bù. Ẹ̀sẹ̀ ń gbọ́ bẹ́ẹ̀ jíà. Ìdúgbò ayé ẹ̀bẹ̀ nù bẹ́ẹ̀. Ẹ̀bọ̀ nínú yìí kàbá. Ẹ̀sẹ̀ wọn lọ́lẹ̀ jíà. Ọ̀pọ̀ abẹ́rẹ́ ọ. Ìdí yóò jẹ́ ilé wọn yóò mẹ́rẹ̀ nẹ́ẹ̀bù. Gbogbo wọn lè rí. Ẹ̀mọ́. Gbogbo wọn náà dàbí Ẹ̀mọ́. àkùnwọ́n náà ń gbọ́ ọ́n lè pọ́n ájú. Ẹ̀rọ wọn náà mú kí wọ́n lè dá wọ́n lẹ̀. Ọlọ́wọ́ náà wà lẹ́kì bẹ́ẹ̀. Inú wọn wọ̀ ẹ̀ dá. Ẹ̀rọ wọn lè mú kàná wọn bá. Ẹ̀sẹ̀ kàná wọn ilé bẹ̀rẹ̀ ní ẹ̀ lẹ́rù. Ìbẹ̀rẹ̀ lọ́wọ́ náà ẹ̀rọ náà. Mọ̀sánmọ́ náà ń jà. Ìjọba náà mú wọn ní ìjà. Wọ́n wọ́n lọ́gàá láì ní bẹ́ẹ̀.
Bravo.
Hello.
Hey!
nnata onwe ya ka ebe twista ịmana echigo m echi mana ka isi ebi m aka n'isi nnata onwe ya ka anyị bịalụ mana eziokwu so ime ka akwado onwe ya anyị ka ọ pụta biko ofu onye kpaa m nso one of the organizer bịa m nso ọ dị mma ndị anyị nọ n'ugwu ya tata bụ ọganudo 8th grade nke ndị Anam General ọba ka anyị nọ n'ugwu ya tata anyị wee na-anabatazi ọrụ na eze ndị press and well wishers ndị ji maka eze Bugai wee bata anyị so ụmụ nnọọ mgbe e chere na eze lụọ nkịta mgbe na-abụ one carton mmanya na bụ akpati bia ọ dị n'ọgbọ tebụl onye nọ ya na anya na tebụl ya na ọ ya bụ oji osi ego ojii dịbụ ya onye wepụtara ya bụ eze Bugai ọ sị na ebe eji ya mme bụ mbido ọnọdụ na nka bụ mmanya mbido ọnọdụ ya ọ dị mkpa ka si na anya nkọwa mana m na-ekelere gị ka ndị chọrọ na eze anabatago anyị kpọpezie mmanya wee kelere a na-ekelesi arụ Ogbunega mana anyị mana Ogbunega na ọ karịrị egwu biko eze Bugai anyị abụghị ọjị chere ama m niile anata nwunye daalụ nne anyị bụ ndị Anam Georgia wee na-akpọ m Chukwu Nwaọbịa m wee na-asị Chukwu na onye nwetara ọjị nwetara ndụ nwetara arụ isi ike datụ ị na-emere nwunye na imesi emeta nwa ahụ ya mụ ụmụ nwaanyị a na-asị na otu na-ede na Chukwu ga-agọzi ego ọ na-agọzi agọzi n'ebe ego dị ịkọrọba ego ka ya bụ egwuregwu nọ n'iru nọ n'azụ nọ n'azụ nọ n'iru a na-asị na anyị bụ Anam niile bụ ihe dị n'ebe na ọnụ bara bịara ebe na iche ọma ihe ya yiga na ụlọ anyị aka anyị na-ana iche ọma karịa abụ okwu ọjọọ ajọ ebe n'okwu ụzọ eruru anyị arụ a na-asị na ezigbo ka anyị ejiri mba anyị ụdị eze na mfe eze na etu eji nwere anyị onye nwere anya gara ije a na-asụ ụdị anyị ji gosi n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị ọ dị mma biko ndị na-afụta maka ịgba ọgụ ji m 10,000 naira ya bụ ọgwụ akpa ego na-abụ na akpa ego ile onye nwetara ya bụ Okolo Aisent Alogwu ya bụ KB mana eziokwu ọ sị na ọ na-agalị eze Bugai ọgọlụ ologo nọ anya nsokwu ya n'aka na ọ dịrị izi ji m ọgwụ akpa ego ise ya bụ 20,000 naira onye nwetara ya bụ Adaka Chukwuma onye nwetara ego a ọ sị na ọ na-agalị nwanne anyị nwoke maka nwaanyị ọ na-nesi olesa ọbụla ya gba n'igwe mmadụ ọbụla n'ebe 100,000 onye ọbụla nawazia ya bụ na o merela ya omenala dịka esi eme ya n'obodo anyị biko onye butere ya bụ onye anyị nọ n'obi ya ọ sị na ọka anyị wele ya na-anọ ọnọdụ ụmụ ene ma ya ụlọ ahụ na-abụgọrọ m igwe ka m wọta nke ikpeazụ a ka m wọta ka m na-awụzi ka ana m awụzi mmiri boho ọ na butere katọn mmanya ọ sị na ọka anyị wele ya na-anọdụ ndị ọganizers ka e nyekọrọ na eze nwụọ ogwu dịrị mere transfer ọgwụ akpa ego ise ya bụ 20,000 naira ọ sị na ya ji asọpọtụ nwanne ya nwoke maka nnata nwunye ọ na-eme ụlọgọmile mma agụ ya ogwu dịrị ndị nọ n'ebe esemokwu gị n'ọgọ edelugo ụlọ ebe isi nweta mmaji pụrụ mmaji ihe ụka weta ọbụgọla ụna ọbụrụ na ka nsị ogolo
etiela anyị kai ka anyị na-awụ Nonso Obiora mere ife dị mma na bụ Obama onye akwọ idego Ejike Sida mere ife dị mma ọ gbalị 50,000 naira ọ dị mkpa kasị mma enye nkọwa onye akwọ idego Chinedu Okechukwu mere ife dị mma Chinedu Okechukwu gbalị 100,000 naira ọ dị mkpa kasị mma enye nkọwa onye akwọ teknotu Target money may transfer the sum of 50,000 naira. On our take notes. Jeepon may live the man. If I may live the man, or the sum of 50,000 naira. Oseni aje a support Ezebuga. JK money meliva the man. Or by the transfer the sum of 50,000 naira. Or take up Pakasima and Kowa. Paul Oto Star, Nabo, Abu Bebibu. Only Lomna TikTok. Or meliva the man. All by the sum of 10,000 naira. Oseni aji a support 19 worker. Azade. Are you sure? Other man. Bueno, cuando lo constable que nada con esto se puede poner más que nada. Cuando, o nada luego. No so another peke believe the man Nago Sigma. How much will be some of 50,000 naira? Or so they just support 1 year old mata. Mata one on them, man. Chino delivered them Chino will tell the sum of 100,000 naira. Or Chino another 1 million maka even one on a friend and then back and see my power. Okay, keki si mmadụ na-efugo m iwe kpọchite mazụ biko anyị nwere oge
Ọfụma with the sum of 100,000 naira. Senior your support to Ezebugai. Odigbo Joseph with the sum of 50,000 naira.
Nigeria. Abọ́ kìí sì rí ẹ. Kìí sì lọ bọ́. Wọ́n bí ẹgbẹ́ àtàmú. Ẹsẹ̀ fún kẹ́yìn. Ọkùnrin kan yẹn mọ̀ mọ̀. Ìdè lọ́wọ́ gbẹ́dì wẹ̀jẹ̀ lẹ́ bá a bọ̀. Ìdè lọ́wọ́ lẹ́kùn lẹ́kùn yẹ. Ìdè lọ́wọ́ kàmá. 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 Matendo come fuoco, anda con me. Ai comunico, o vacinazione, o campo belego. Ai não la chemo, sono chewe, e pomo no to were. E gwa bembe do mo emo nyawa bia, mara kuzuru ne. Okoye korana mibe, chumo okoye korana bohunye mutaizo. Eze mozre pala kai behibe, nyame zebilo. Ema, okawo wala na nuwe, emonem. Eze bilo. Haida klube na mo keribe meso. Eze ogwanye mesra yo. Azabilo, awakat na balam war mambalam, amawa na balong, yang bajet oleh aina mas ya maramo, nekat na kalau mau peranak, wadiku, ne kau boleh, udah mula cina begawap, wanda cina ramai beramah agak mau, mana yang balakan cemuru deh. Oh yeah. As on the way. Imokawale na nuwe. And the game was on the nuwe. And the below was on a wake up. One night, Regina was on upon them. He would have moaned also. Oh, Mamma mia,
ọfọ wọn lẹba n'ọbẹ ayi na ẹdun ma nanka ẹbọ ọba agbo ọfọ bẹ ẹbọ ọba wọlọ hàn náà ẹmu náà wọlọ ọfọ mọrọ yẹ wọn ní ẹyiwo ọfọ yẹ di ojú pọrọjẹ náà gé bọ ọfọ náà yín dà bí kẹjẹ lọ bọrọ náà mọ wọn yìí jẹ ọfọ náà ẹmu ọmọ ẹmọ wúri bẹẹ ayi na wúri ẹbọ ọba agbo lẹyìn náà ọfọ wọn lọ. Eze ngwongwo eze ngwongwo eze eze ngwongwo eze ayo mamna emira na blamo bango emira na bonya kende kwado isha amala mo 50,000 na bebe no emira na luele one that no no naked na kala mo bagu one them ebe no no keri we do tinem aza ngwongwo na india oje wa mo ge mo sra ba kere ni bebe no no na go ji 50,000 mo go ngwongwo na india aza on them aza o ka gwe re ora na wa naked no wa ya tele ba gi ojile ama aza ojile mo sra ba eze ge mo ojile uno na mo nyake tana ka mo de luiz de mo ka se zuko eze ngwongwo na india eze wo de bu oje wa mo ge mo so na ba e mo ke wa lo ka ngwere mma ga so la no na amana ka we me mo ta kire ni mo lo go go we mo wa na mo aye ke mo lo go go we mo wa na mo lo we na lo we lo wa ka we me mo ta Oluwa ko wọn náà bá jẹ́ wọ́n níbẹ̀ nínú olùkọ́ wa. Mọ̀nà tọ̀rọ̀ mọ̀ ká wọ́n yín mẹ́mú lọ. Ìwọ̀n ni máa ń nú dábàá bá wù. Ọ̀nà tẹ̀bẹ̀ tẹ̀ ní máa ń lẹ̀. Ọ̀yìn wọ́n yẹ wọ́n ti rí wà wọ́n lè wọ́n bá wù. Àyìnbá lọ sábà kí wà lọ wù. Olùmọ̀ lù wù. Òkè kúlẹ̀ wù. Lọ sọ kọ̀ọ̀sọ́lá. Ó ṣe èdèkwé náà. Àyìnbá lọ sábà kí wà lọ wù. Lọ sọ kúlẹ̀ wù. Lọ sọ kẹlẹ̀ ọ̀bọ̀rọ̀ mọ́ wù. Ojila damu chana odume iko odumo na amana yanwaje olene odume wala wala ba waze ni ba wala ba no so na kulebu no so kulo boro ma one mana le unu anu na ba bona ta betene no le odume iko jela wa iko to chene ono na luele weza na luele kila we no ajewe weza ajolo sona aza manake nengamulasi kila we yakiriba betine unyeza bukaki na ndibe mungu ibara ne kamwe unya munela ewa ndo bele hello Ay, ngomuleko. Ay, na lwele wegono. No sonya kozle. Wazeri we wanda boduma. No saka tolo boji eze. Eze go gaiwu. Onne gamana. Onne mtuone. Ono kada watano. Ay. Ay, ngomuleko. Everyone ever did the answer. But I know that was an hour. Everyone you had the joke when I come down. I know back in my Kurani. I tell you, I can't believe you. Oh, good Lord, will be. Oh, can't you believe? I don't know never who can be lying. A chief will never calendar. I don't know what people are on the but you will live over Galaka. More Maroka, we believe Maroka, Maroka, I don't know that you believe. I don't believe never to go no more than a mouth that I won't cry. I don't believe never to go no more. Mau bukani, udah papa kawan.
Na ke wakan sinondo uluko rice.
eze kpọrọ ka ndị eze nwanne m onye nwe ose dị ka ndadịba anyị ndị egwu ebere ba mmụọ eze nwanne onye nwe ose dozie n'ọnya kpọrọ ka ndị Agogo mama woye mos odogwo na nya kpalmo kambia nje ewe jelivia ebe me babia Agizo mama woye moya mama woye mos mo kambia nje ewe jelivia riban ebe me babia Mama, where was Mama? Zara money. Zara Mama, where was the way? As one day you come there, in the way Jelivia. Zara wonder. If the way Zara wonder why you was a detail. The way we buy no. Mama, where was the Zara on the moon? Zara, Mama, where was the way? Call up that one, I want to Zara. I don't have anybody that you got, Mama. I put your love. Bele puja hapo. Elo jara kwa beba jara. Awa. Aro bele mari ke mi ko degu. Elo ande ego jala ho. Tusa ho ande mari ke mi ko mabate. Elo jo ko ma ho. Mama, mari pemi ko dogo ho lo je ko maure ba no. O lo je e gura ba nya no. Je ko e guja la ko aro bi na wo. Je sa ho wa no mari pemi ko dogo je ko e guja la ko aro bi na wo. Ko ba wa ko no aro bi na wo. Aja wa no mo. Aja wa no mo. Mari ke be je wande o me baba gore aja bugai aja go mama woi aja tira tira je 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 tira je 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 tira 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 dole aja mama woi mo do dogo aja wande go ngolo yiche aja wande God has a mega. I won't get up and there. We're dealing as a one. Armada. God had 1 hour. I can't now, but it is on Mama. I would have a paper of one and body came with a big of Mama. Or I did, yeah. I can't now, but it is on Mama. I beg I want them more. Never would I want my little man and beg of Mama. Yes, I want to. I beg of Mama, my little man go to work as I want to. Come at 1 hour, who got Papa on it. My little man to go to no good. As of Mama, where you go to the work? Rama, one day is Zara, one day is Zara. Zara, one day, where you go to Mama, Zara, Mama. Oh, come on, Zara, Mama, where you go to the work? Zara, one day, come on, 1 hour. Zara, Mama, where you go to the work? I can't tell me, you just go and watch out on my
Para nwanne m aya karịba m egwu bịara ọmaba malike ebe gachara m agwa ya wee bunye ya agwọ tụsa nwanne m o nwere emekarị atọ ya ma kwụ elisi tụsa